Igbo bụ sọ mma unu mekene n'Igbo ndị ọma ọ ka bụkwado unu nwaanyị Ngozi Mmadụ onye nta akụkọ gị n'Igbo Amaka TV. Igbo niile asị nke ha na-anọzụ na n'Igbo ka ọ maara anyị mma ise. Tata ana m anabata anyị na-agba nke atọ na nya bụ njem nchekwa ezinụlọ Save Family. Dịka si wee kwuo na Save Family bụ ọrụ dịịrị onye Igbo ọbụla na anyị bụ ndị Igbo ga na-achị azụ na ezinụlọ anyị wee mee gịnị wee chịkọlata ezinụlọ anyị ọnụ mee ka udo na ịfụnanya na ọganihu mee gịnị bata ka anyị biwekwa obi dịka ụmụnne dịka isi ebibo na mbụ. Nya bụ njem nchekwa ezinụlọ bụ ọrụ dịịrị mmụ na gị. Na mbụ anyị akọwago ihe ezinụlọ pụtara n'ala Igbo. Anyị kwuru si na ezinụlọ Igbo adịghị ka nke a anyị gụtara n'akwụkwọ nke ndị ọcha asị gị that is made up of father, mother, children. Ezinụlọ Igbo mere gịnị ọ bara ụba. Ezinụlọ Igbo metụtara ndị ikwu, ndị ibe, ndị ọgọ, ndị enyi, agbata obi, obodo niile. Ezinụlọ Igbo mere gịnị ọ bara ụba. Anyị kọwakwala ihe mere ezinụlọ Igbo ji wee mee gịnị ji wee ka mma karịa nke a bụ onye nwa ezinụlọ nke gbachibido onwe ya nsọ. Maka na ezinụlọ ihe na-atọ ụtọ ikwuo ka o si eme gịnị ka o si atọ. Anyị kwuru na ezinụlọ Igbo na-eme gịnị na-akwado nwanne. Ezinụlọ Igbo na-enye aka. Ezinụlọ Igbo na-eme gịnị na-akwalite onwe ha. Ezinụlọ Igbo bụ ezinụlọ na-eme gịnị na-ejikọta ezinụlọ ọnụ mee ka ụmụnne bie ndụ fụ onwe ha n'anya dịka gịnị ụmụnne. Tata anyị ga-enenyezi anya na ọghọm ya bụ disadvantage dị na ibi ezinụlọ nke ndị ọcha anụwa. Maka na ọ bụrụ na anyị na-anya anyị afụrụ anya bụ ezinụlọ ka anyị na-eme gịnị ka anyị na-ewomi. Na nke mbụ ka njikere anyị ọ bụrụ na ndị nna nna anyị ha ndị anụla agha na ọ bụrụ na ha bibelu ndụ dịka ndị anyị si ebi tata, kedu ihe ọ dị gị ga-abụ? Kedu ihe ọ dị gị ka Igbo ya abụ? Kedu ihe ọ dị gị ka Igbo ya abụ? Mana ndị ahụ sọvaịvụlụ agha a ha mere gịnị ha bili ezinụlọ dịka ezinụlọ Igbo ji wee mee gịnị ntọala ezinụlọ Igbo ji wee mee gịnị ji wee dị ọnya mere ha ji wee nye onwe ha nkwado. Ya mere ha ji wee jikọlata onwe ha ọnụ. Onye ligolu ọdọnịta ibie, onye ligolu ọdọnịta ibie, onye pụọ ụzọ ije ọbịa ọnọta ọfụma ọbata ọkpọrọ otu onye obodo ha, ọkpọrọ otu nwanne ya, ọkpọrọ otu nwanne ya, a na-ebuild chains of gịnị progress and prosperity. Ide dị iche iche a na-eme gịnị a na-apụta. Maka gịnị na ha ghọtara na gidigidi bụ gịnị ugwu eze, na ha ghọtara na anyụkọ ọma amịrị ọnụ eme gịnị ọgba ụfụfụ. Ya mere ha ji wee jikọnata aka wee mee gịnị wee nyelụ onwe ha aka wee nye onwe ha ezigbote nkwado. Ma ọ bụrụ na anyị n'ezie anya kịta anụnwa anyị afụzia na selfishness kazi nkụ which bụ ihe anyị na-amụtazi na nya bụ gịnị ezinụlọ ndị ọcha. Ihe anyị mazi kịta bụ gịnị ọnwa anyị na ezinụlọ anyị. Onye lụsi ụlọ obi ilu onwe ọkpụta nwa mmadụ na-eme gịnị ọ na-akpagbu ya. Ihe a bụrụ ka ezinụlọ Igbo si nwee dị. Ihe a bụ ezigbote ọghọm ka ọ bụ nwee nyela anyị. Ijeje n'obodo gị kpọta mmadụ ihe enyela aka kama ihe enyela aka ịnọdie ka ime gịnị ka ịnọgbuo onye. Izibe nwatakịrị ozi n'ezie ka ime gịnị ka izigbuo. Itibie ị na-eti ka ime gịnị ka itigbuo. Agwa ọjọọ dị iche iche ka a na-emezi gịnị ka a na-akpaso nwa na-abụrọ gị mụrụ, nwa na-abụrọ nke gị. Maka gịnị na ịfụrọzi nwa a dịka nwa gị, ịfụrọzi ya dịka nwanne gị, ịfụrọzi ya dịka onye dị gị na-arụ. Ịfụla ọghọm dị na ya. Ya bụ na ọghọm anụnwa omigo anyị arụ. Anyị eme gịnị anyị akpachapụ ya na o mere gịnị na ọ dịrọ mma. It does not support Igbo family system. Igbo family system na-eme gịnị anyị na-enyere onwe anyị aka. Anyị na-eme gịnị anyị na-akwado. Anyị na-emekọ ka nwanne ọ na-agbaghị ya ma ọ bụ gị mụrụ ma ọ bụrụ gị mụrụ ma ọ bụ nwanne gị ma ọ bụrụ nwanne gị. Anyị na-eme gịnị anyị na-ebi n'udo kwado onwe anyị. Ọzọ dị ka ibie ọ bụrụ na anyị na-anya kịta anụnwa anyị afụ na mmadụ nwere ike kịta anụnwa for example kịta otu obodo ndị ọcha nọ ọkwụrụ mara mmadụ nwere ike obili sọsị ya ọnwụọ ọnọcha months weeks nwụrụ ya mmanụ. Malụkwanụ na ọbụkwa na ebibe ndụ otu a na anyị agaghị ama mgbe nwanne anyị nọ gịnị nọ na nsogbu. Anyị agaghị ama mgbe nwanne anyị mee gịnị nọ n'ọya. Ọ bụrụ na anyị bido anyị nara ajụ esi ibe anyị otu anụnwa ndị abichazi na esteti onye ọbụla bicha nke onye na-akpụ ọkụchie dọnya even bifo ịbata bịa gafere sekuriti nke mbụ nke ịbụọ nke ịtọ nke ịnọ ịbatakwuo na bịa bata geeti dị door nwere sekuriti ịbata there is another door. All the security anyị na-awụnye wee na-achịkwa onwe anyị. O nwezie ihe na-eme anyị
ọ nwere ya enyela anyị aka. Ọ nwere ya enyela anyị aka. Otu anụnwa ndị ọcha nọ kịta anụnwa dị emergency service na-eme gịnị na-alụ ọrụ. Inwe ike ịpụọ n'ụzọ kịta ịfụ mmadụ ka ọ tọgbọ ime gịnị ma ọ bụ ịma onye ọbụla ịmara onye ime gịnị ịkpọ emergency nọmba abịbịa atend ya tụ onye a. Anyị nwere gọọmenti. Nya bụ na agwa ọjọọ anụnwa anyị na-akpa bụ na anyị bụ Igbo na enwere ike kịta anyị afụ ebe asidenti mere, kama anyị ga-enyere onye tọgbọ na-anwụ na-agba ọbara ka ọ gbagbuo onwe ya, kama anyị ga-enyere ya aka anyị eburugodo ụzọ nwere vidiyo anyị na-eme nwere kamera anyị na-eme gịnị na-ese ka anyị bụrụ ndị izi ga-eme gịnị ka a shịa ya na ịntanetị. Ihe a abụghị ka ụmụnne si eme gịnị si akpa agwa. And ihe mere eji eme ihe anụnwa bụ maka gịnị na anyị ekere ọfụgbo onwe anyị ka nwanne, anyị anaghịzi afụ onwe anyị ka nwanne, anyị dịzi selfish. Ị chọrọ ịgwa m nkịta na ịbịa ebe asidenti mere ị na-anya ebe a ifu otu nwanne gị ka ọ dị n'ebe a nwanne nne ji gị ya n'afọ na ihe ya emebe isere foto ịyara emie, mana ihe afọ onye Igbo ibe gị ka ọbara na-agba ka ọ gbagbuo ime gịnị ị na-esie foto, kama ihe enyere ya aka kpọpụtagodi ya na sefti nkịtị ị na-esie foto. Maka gịnị? Maka na obi nwanne emego gịnị esigo n'ime anyị pụọ. Vidiyo m wee togo ogologo nya bụ na mma adọbili ya ebe a. Isi ọzọ anyị ga-ewetalu gị n'oge na-adịghị anya bụ ụzọ anyị ga-esi wee mee ka our family system mee gịnị dị ndụ ọzọ, ka ọkpụkpụ nwụrụ anwụ ka ọ dị ndụ ọzọ, ka anyị mepekwanụ nwanne fụba ọnwa anyị n'anya nyere ọnwa anyị aka. Igbo nwe m ọ ya adịkwa n'oge na-adịghị anya unu ga-afụkwa m gaa na ebe a wetara unu ya bụ ozi nchekwa ezinụlọ. Nọrụnụ mma ka emesịa.